ụmụ nwaanyị ibe m, o nwere ụzọ ihe anọ maọbụ ise ụmụ nwoke ndị di anyị chọrọ n'aka anyị. Nwaanyị ọbụla na-emenwe ụzọ ihe anọ a maọbụ ise anọ a nye di gị amajikwa gị gwuo egwu. Ihe a bụ ọ bụrụ espons na espo ka m na-agbanye n'okịta, mana ọma ngwa gị ya wo di gị ama ngwa gị ha onweghị nwoke ọbụla ihe a m chọrọ ịkọwara n'okịta na-abụrụ ọchịchị obi ya. Nke bụ ọbụna ị na-eme ya nwanne gị na di gị ama nwedị nsogbu ọbụla. Nọmba 1, respect. Di gị chọrọ respect. Otu ọbụla ihe sila wee dị ka gị na di gị sila wee nọdụ, ikekwa na gị nwa na-enwetakarị ego kara di gị chọrọ gịnị? Respect. Ịgakwa ịgwa ya okwu, ịgwa ya okwu in a respectful way. Kwanyere di gị ugwu. Nwoke ọbụla nwunye na-akwanyere ugwu, ọ ga-eji nwunye ya wee egwu egwu. Ọ bụrụ na ịkwanyere ha di gị ugwu, o nwere ka ọ ga-esi adị ya n'obi ya mana ọma nkwu ya. Nke abụọ, support him. Nyere ya aka. Ọ bụrụ na ịbata n'ụlọ di, gbaa mbọ ka o nwee ihe ị na-eme. Gbaa mbọ ka itinye aka gị n'ihe ọbụla, ọ bụrụ ahịa ka ị ga na-azụ, ọ bụrụ ọrụ, ihe ọbụla ị ga-eme. Ma ya bụrụ na o nwere nwa kọbọ ị na-atụtụta na-ewelata ije nyere di gị aka, ije nye aka n'ezinụlọ, ọ na-adị oke mkpa. O nwere mgbe ọ ga-abụ ọgbajuo dọrọ, nwoke a na-ebe na ihe jiri ego ma ihe a ga-eme dị. Surprisingly, gị nwa banye ụlọ weta ego nye nwoke a, inye di gị ego a, ọ ga-akpọghachite ya ndụ azụ. Ọ ga-emekwa ya o nwekwe ntụkwasị obi ebe ị nọ. Ọ ma na onwe mmadụ ọrụ ezinụlọ adịghị ọrụ ofu onye. Ọ bụ na ị hafuru ofu onye ivu ọnya igbuo ya, o cherekwa onye ọzọ. Nwaanyị ọbụla gbawa mbọ biko support your husband. Nke ịtọ, communication. Communication dị very very important na marriage. Make sure na gị na di gị na-anọkọ akpakọ nkata. Ọ na-eme nwoke obi adị ya mma. Ọ bụ na ọ nwee ihe dapụta n'ezinụlọ, unu na-abịatikọta ọnụ, discuss about it. Ewu na nke gị ezoro ya, ya nwe ewekwa na nke ya ezoro gị. Unu na-abụ na-achịkọta isi ọnụ, na-asọlve kata problem. Ọgụ ọrụ ịnọtụ ịkpọ ya na phone, gadi how far, ịnụolu ya ọ n'olu gị. Communication. Ebe ọbụla enwere bridge of communication na marriage, ọ naghị adịcha good. Nke a dị oke mkpa ka anyị bụ nwaanyị na-eme ya. Ndị di anyị chọrọ ya mana ha ga-agwa anyị. Nke anọ abụrụ mmekọ. Ọkwụna hụrụ mmekọ nwoke na nwaanyị. Nwaanyị ọbụla ejikwala ya enye di ya ntaramahụhụ. Ejikwana ya akpara di gị nganga. Ọ nwunye ya ka ịbụ. Ọ bụ na inyeghị ya, kedu onye ọzọ ibu ya agakwuru? Ejikwana ya akpara ụmụ nwoke nganga. Ihe a na-ewe ụmụ nwoke iwe, wefee ha oke. Mana ụfọdụ ụmụ nwoke ama nkwu. Ọ bụrụ akpa gị aka, I am not in the mood. I am not in the mood. Emekpọrọ m ka ị na-enye excuse every day, excuse. Ọ dịrọ good. Ụfọdụ ụmụ nwaanyị na-adị fond of that, iji ya na-apọnishi their husbands. Mana ọ dịrọ mma. Iwere ya mewe obi nwoke ga-agbanwe n'ebe ị nọ. Obere ihe metụrụ gị na ya, iwere ya nyewe ya punishment. Ọ dị mma. Be submissive. Nke a bụ nkwa anyị kwere ekwe na anyị ga-adị submissive to our husband. The final one bụ the fifth one bụ gịnị? Be truthful. Be truthful. Bụrụ onye na-ekwu eziokwu. Bụrụ onye ọ ga-abụ isi di gị ọ ma na ya bụ di gị mara na ị bụ onye na-ekwu eziokwu. Ọ na-enye ya ọṅụ n'ime obi. Ọ gaghị ekwupụta ya mana ọ na-enye ya ọṅụ. Enwere hụrụ izu ihe ise a nwaanyị ọbụla jisiri ike na-eme ya n'ezinụlọ ya, di gị amaji gị gwa egwu. Ekelekwa m unu. Biko tụsakwara m ozi ya ka ụmụ nwaanyị ibe anyị ndị ọzọ wee nụtakwa. Ma tinyenụ m aka na akara nsonye ya bụ na follow button. Ma tinyekwara anyị ọnụ n'okwu. Ndewonu. I remain Ada Nsukka. Ka emesịa.